Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m ọzọ. Unu nne m anya n'iru unu afụ na iru m na obi m nsọ pọrịna. Unu ga-asị ka ife m na-ekwu. Na mbụ, aga m ekene Chukwu okike abịama n'ife ọma o mere n'isi anyị na ndị o ji wee mere gịnị kwara ngwa ọrụ. N'oge gara aga, o nwere ife onyonyo m mere m ji wee yọọ ụmụnne anyị ndị nọ n'ogo dị elu n'ife gbasara music industry, ife gbasara ife ejije, ife ụkabụinu. Agakwa n'iru na ya bụ ozi wee kọwaa ka ndị Yoruba si were mee gịnị enyerekọta ụmụ nwanne fe aka, ka Davido na others ji were eme gịnị enyere ụmụ nwanne fe aka. Onye nwere ọgụgụ isi n'ife gbasara egwu maọbụ ejije, o feta ome gịnị official ya da music, ifuzie upcoming star before ịma ife ọ na-abụ ọ bụrụ a millionaire. Mmechaa anya bụ ife kọwachaa yọcha ndị be anyị si ka ndị be anyị ka anyị gbakọ ọnụ n'igwe wee mee gịnị nyerịta onwe anyị aka. N'eziokwu, o ruru ụnyaahụ ewezitere m ozi n'ife edemede m na otu nwanne anyị nwoke a na-akpọ Anyidons ekwugopụta kwue na ya nwa ji eme gịnị enyere ụmụ nwanne anyị ndị na-amalite n'ife gbasara ịkụ egwu n'ala Igbo anyị. Ya bụ ife wee tọwa m anya nsị ka m bụrụ ukpe kene Anyidons n'ife ọma na ohere o nwere iji wee mee gịnị iji wee kwado ụmụ nwanne anyị. Ya bụ ife o dere n'ozi edemede ya ka m chọrọ ka m gụpụtara unu, mana hụchanụ ntị ma gbasara ozi a ọnụrụbe nwanne na agba n'ọsọ. Ya bụ ozi a o dere n'asụsụ Bekee ka m ga-esi wee gụpụtakwa ya, na-etinye ndị etinye na-ewepụ. Anyidons kwuru n'ife akara ozi ya nke o dere na Facebook page si, I must sign an upcoming artist into my label this year. So all the upcoming artists should take note and always tag me to your best video post. I will take note of your talent. Ọ gakwa n'iru mee gịnị tie nọmba ya. So ndị na-amalite n'ịkụ egwu, Anyidons enyego unu ohere ka unu mee gịnị ka unu kọwaa onwe unu, ka unu wepụta ife Chineke tinye n'ime unu. Ọ sị I must, which means na aga m eme ya n'ime afọ a. So ka ife ị na-eche nke nwa bụ onye na-amalite were ohere nwanne anyị nwoke bụ Anyidons nyere, were ya ka ịnwanụ na Chineke ji ezi na ya wee mee gịnị buniga gị enu. Matakwa amata na ụwa bụ onye enyere onye mụta ibe ya amụta ya. Ụdị ka ọ dị n'ụwa, ụwa na-aga aga. Nwanne m nwoke Anyidons, ana m asị gị jide ka iji ife ọma nke iwepụtara imere ụmụ nwanne anyị. Asị m na Chukwu okike abịama ga-emere gị, mere ezinụlọ gị, mere ikwu na ibe gị, mere ndị enyi na ndị ọgọ gị. Asị m ndị Igbo be anyị ka anyị nerịta n'onwe anyị aka ka anyị Igbo wee dị mma. Ọ ife anyị pụtara n'iru akwụkwọ ime. Ụmụnne m, tụsara m ozi a. Ndị be anyị, ndewonu.